Josef na-egosipụta nye anyị na n'agbanyeghị ọnọdụ ọbụla gbara mmadụ gburugburu na ị pụrụ irigoro n'ebe dị elu karịa ọnọdụ ahụ ma bikwa ndụ ịdị nsọ na imekwa ihe ziri ezi n'iru Chineke. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ike na ebube Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ irigoro n'ebe dị elu karịa ọnọdụ gbara gị gburugburu. Ugbu a ana m arịọ gị na-agbago ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-eleba anya n'isiokwu ọzọ bụ nke anyị kpọrọ irigo n'ebe dị elu karịa ọnọdụ ndị gbara gị gburugburu. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 37 anyị ga-aga ugbu a malite n'ahịrị nke mbụ ruo na nke 11. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya n'ebe ahụ. Jenesis isi 37 anyị ga-agụ malite n'ahịrị nke mbụ ruo na nke 11. Ebe ahụ na-asị otu a: Jekọb wee biri n'ala ọnọdụ ọbịa niile nke nna ya n'ala Kenan. Ndị a bụ ususu ọmụmụ Jekọb. Mgbe Josef gbara arọ 17, ọ na-azụ igwe ewu na atụrụ ya na ụmụnne ya. Ya onwe ya bụ naanị nwata. Ya na ụmụ Biha na ụmụ Zipa bụ ndị inyom nna ya yikọrọ ịzụ ewu na atụrụ. Josef wee wetara nna ha akụkọ ihe ọjọọ ha, ma Izrel hụrụ Josef n'anya karịa ụmụ ya niile, n'ihi na nwa agadi ya ka ọ bụ. O wee mere ya uwe mwụda nwere aka. Ụmụnne ya wee hụ na ọ bụ ya onwe ya ka nna ha hụrụ n'anya karịa ụmụnne ya niile. Ha wee kpọọ ya asị. Ha apụghịkwa ịgwa ya okwu n'udo. Josef wee rọọ nrọ gosi ya ụmụnne ya. Ha wee kpọọ ya asị ọzọ karịa, ọsị ha, biko nụrụ nrọ a nke m rọwụrụ. Ma lee, anyị onwe anyị na-eke ukwu ọka n'etiti ubi. Ma lee, ukwu ọka nke m biliri guzokwa onwe ya ọtọ. Ma lee, ukwu ọka unu na-agba gburugburu kpọọ isi ala nye ukwu ọka nke m. Ụmụnne ya wee sị ya, ị ga-abụ ezi anyị n'ezie, ma ọ bụ ị ga-achị anyị n'ezie? Ha wee kpọọ ya asị ọzọ karịa n'ihi nrọ ya niile na n'ihi okwu ya niile. O wee rọọkwa nrọ ọzọ kọrọ ya ụmụnne ya sị, lee, arụwo m nrọ ọzọ. Ma lee, anyanwụ na ọnwa na kpakpando 11 na-akpọ isi ala nye m. O wee kọrọ ya nna ya, kọkwara ụmụnne ya. Nna ya wee basiere ya mba ike sị ya, gịnị bụ nrọ a nke ị rọwụrụ? Mụ onwe m na nne gị na ụmụnne gị, anyị ga-abịa n'ezie ịkpọ isi ala nye gị? Ụmụnne ya wee kwuo ya ekworo, ma nna ya debere okwu ahụ. N'usoro nhazi nke isiokwu anyị nke ụbọchị taa, anyị ga-ahụ mmeri ndị Josef meriri omume mbụrụpụta ụwa. Anyị ga-ahụ ndụdụ nsọ nke Josef. Anyị ga-ahụ ọhụ eluigwe nke Josef. Anyị ga-ahụkwa ihe kwesịrị bụ nzaghachi nke anyị onwe anyị, ọbụnadị nye ihe ọmụmụ a. J. Adams n'otu n'ime akwụkwọ ya banyere ndụmọdụ ka a kpọrọ Competent to Counsel, eguzosiwo ike megide ozizi nke Freud banyere ndụmọdụ, nke na-ekwu na nsogbu ọbụla nke mmadụ nwere na-ehiwe isi na nsogbu ndị o nwetara site n'aka ndị mụrụ ya, nakwa site n'okike nke gbara ya gburugburu. N'otu mpaghara nke akwụkwọ ya, ebe o guzogidere echiche uche na nghọta nke ozizi Sigmund Freud, o nyere anyị obere edemede nke edere n'ụdịdị nke ukwe poem ka anyị nwee ike ịghọta ihe ọ na-akọwa. Ukwe poem ahụ si otu a gaa. Ọ sị, ejere m na nke onye na-agwọ ọrịa isi ka o lebara ụbụrụ isi m anya ịchọpụta ihe kpatara m ji agbawa mbọ ụkwụ tikpọ ọkwa dị m anya. O mere ka m dinara n'akwa ndina ịmata ihe ọ pụrụ ịchọpụta. Nke a bụkwa ihe ndị o wepụtara site n'ụbụrụ m dịka m nara arahụ ụra. Mgbe m gbara 1 afọ, nne m zụrụ ihe m ji egwu egwu n'igbe. Ya mere, ọ bụ ihe a na-apụghị ịgbanarị bụ mmanya na-egbu m oge niile. Mgbe m gbara afọ 2, ahụrụ m ka nna m na-esite odibo n'otu ụbọchị. Ọ bụ nke a kpatara ugbu a m jiri bụrụ onye na-eme aka abụọ. Mgbe m gbara afọ 3, enwere m echiche ọma na nke ọjọọ n'ebe ụmụnne m nọ. Ya mere, ọ bụ ihe na-apụghị ịgbanarị bụ m inye ndị niile m hụrụ n'anya nsị ka ha nwụsịa. Mana ọ dị m obi ụtọ ugbu a, amụtawo m ihe mmụta nke a kụziri na ihe ọbụla m mere nke dị njọ bụ onye ọzọ ka ụta ya dịrị.
Adams gara n'iru ikwu na otu n'ime ihe ndị ga-enye aka nke mmadụ ọbụla pụrụ ime nke ka nke onye nke Kraịst bụ ịta onwe ya ụta maka ndụ ya. N'ezie, ọ bụrụ na e nwere ihe mmụta nke Josef na-akụziri anyị n'akwụkwọ nsọ, ọ bụ nke a, na anyị pụrụ ibili karịa ọnọdụ niile ndị gbara anyị gburugburu wee biere Chineke ndụ ezi omume na ịdị nsọ. Ọ bụrụ na anyị ga-aghọta ihe nke Josef mere n'ọgbọ ya, ọ ga-adị mkpa taa ka anyị were ụfọdụ oge wee gbalịa ịghọta ihe niile gbara Josef gburugburu, nke kachasị nke na mmalite ndụ ya. Na mbụ, o nyere anyị aka ịghọta otu ihe banyere nnweta Josef site n'ezinụlọ ya. Ihe nweta ma ọ bụ omume oburupụta ụwa ndị o nwetara site n'aka ezinụlọ ya, ihe ndị sitere n'agbụrụ ya. Ọ bụrụ na anyị ele ya anya, anyị ga-aghọta ọtụtụ ihe dị ukwuu site na ndụ Josef, n'ihi na ị hụrụ, ịghọta Josef, ị ga-ebu ụzọ ghọta ntọala nke ezinụlọ ya. Ọ bụrụ na ị chọrọ ịghọta Josef, ọ bụrụkwa na ị ga-aghọta ya, ị gaghị ebu ụzọ ghọta ntọala nke ezinụlọ ya. Ọ dị ka o meriwo ọtụtụ ihe n'ụzọ ya irute n'ebe dị elu. Ugbu a, ọtụtụ oge mgbe anyị na-agụ akwụkwọ nsọ, anyị na-eche na ndị a bụ ndị edere banyere ha n'ime akwụkwọ nsọ nwere ọnọdụ nke dị iche site na ndị nke anyị onwe anyị nwere taa. Nne na nna ya na-atụ egwu Chineke, ka bụ nnọọ ọnọdụ nke onye nke Chineke. Ya mere ha na-etolite nnọọ ịbụ ndị nke Kraịst. Mana okwu banyere Josef, nke ahụ abụghị eziokwu. N'ime atụ, nne Josef nke bụ Rechel bụrụ nwaanyị na-ekpere arụsị. Ị ga-ahụta nke a n'akwụkwọ Jenesis isi 37 malite n'ahịrị nke 19 ruo na nke 20. Ebe a, ị ga-agụ na mgbe Leban jere ịkpa atụrụ ya, nwa ya nwaanyị nke bụ Rechel zuru chi nke ezinụlọ ha ma ọ bụ arụsị nke ezinụlọ ha n'ori. O kpekwara arụsị ahụ nke nna ya nwere. Ọ bụrụ nwaanyị onye na-ekpere arụsị. Ọ bụghị naanị na nne Josef bụrụ onye na-ekpere arụsị, kama nna ya bụrụ onye aghụghọ. Nna ya bụ onye ojigheri. Amaghị m ụzọ ọzọ ka mma iji kọwaa ya. Nna Josef nke bụ nwoke a na-akpọ Jekọb bụrụ onye aghụghọ. Mgbe ị gụkwara banyere ndụ ya, ọ pụtara ihe bụ ụdị ntọala nke gara abụ ihe nketa nke Josef na mmalite afọ ya. N'eziokwu, ọ bụrụ na e nwere onye ọbụla pụrụ ibu ndụ na-adịghị mma na-agagharị ma gwụkwa ndị mmadụ na ọ bụ mburupụta ụwa, onye ahụ kwesịrị ịbụ Josef, n'ihi na o sitere n'ezinụlọ nke nwaanyị na-ekpere arụsị nakwa nwoke ji oghere. Ka ị wee ghọta nke ahụ, ekwesịrị m ịkọrọ gị otu akụkọ banyere Jekọb. Ejikwa m aka na ị ga-anọnyere m. Sorokwa m gagharịa n'akwụkwọ nsọ dịka anyị na-ele anya n'ahịrị ụfọdụ. N'akwụkwọ Jenesis isi 37, ị ga-ahụta n'ahịrị nke mbụ na akwụkwọ nsọ kpọrọ nna Josef aha. Ugbu a, Jekọb biri n'obodo ebe nna ya bụrụ ọbịa n'ala Kenan. Jekọb, dịka unu maara, bụrụ nwa Aịzik, bụrụkwa nwa Abraham. Jekọb nwere ejima ya nke bụ Ịsọ. Ha abụọ ka a mụrụ nye Aịzik na Rebeka. Ọ dịkwa ka Jekọb kpebiri ibi ndụ ya dịka aha ya siri dị, n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara na aha nke bụ Jekọb pụtara onye aghụghọ. Ọ bụrụkwa na ịmụ banyere ndụ Jekọb, ị ga-ahụ na ịmụ ndụ Jekọb bụ ịmụ banyere ndụ onye aghụghọ. Mgbe ọ nọ n'okorobịa, ọ malitere ndụ aghụghọ ya site n'ịnapụ nwanne ya nwoke ọnọdụ ọkpara ya. Akụkọ a na-aga otu a. Nwanne ya nwoke bụ Ịsọ bụrụ onye dinta, mmadụ onye na-achụ nta. Otu ụbọchị, mgbe o jere ịchụ nta ọtụtụ oge na-enweghị ihe oriri, n'eziokwu agụụ gụrụ ya nke ukwuu n'ebe ahụ. Ugbu a, ọ na-alaghachi n'ụlọ ha. Ịsọ sitere n'ịchụ nta ya alaghachi n'oke agụụ. Leenụ Jekọb, ọ hụtala ohere nke ọ na-achọ. Ọ kwadoro nri nke na-esi ezi isi, nri nke na-esi isi ụtọ. O wee zute Ịsọ n'ọnụ ụzọ. Mgbe Ịsọ batara n'anya agụụ, na-aga ka onye echiche ya na-ezu oke n'ihi agụụ na-enweghị ihe oriri n'iru Jekọb. Jekọb sịrị ya, ị ga-achọ inweta ihe oriri ka ịkụjụ agụụ a nke na-agụ gị. Ịsọ, onye agụụ na-egbu dị ka mmanya, n'eziokwu o nwee ike zaghachi. Jekọb wee sị ya, gee ntị, aga m enye gị ihe oriri a nke na-esi isi ụtọ nke ukwuu, nke gị onwe gị makwara na ọ dị ụtọ nke ukwuu, ma ọ bụrụ na ị ga-enye m ọnọdụ dị ọkpara gị. Ị hụrụ, ọ bụrụ na ịmụ akụkọ nke ọma, ị ga-amụta na n'agbanyeghị na Jekọb na Ịsọ bụ ejima, Ịsọ buru ụzọ pụta site n'ime afọ nne ya. Ya mere,
ọ bụ ya bụrụ diọkpara onye ga-eketa okpukpe abụọ site n'ihe nna ya nwere. Jekọb nwekwara anya ukwu banyere nke a. Ugbu a ọ hụla ohere ya nke ọ ga-eji nnapụ nwanne ya ihe ruru ya. Ịsọ bịaruru n'ọnụ ụzọ ugbu a ebe agụrụ na-aghụ ya anya na-achọkwa igugbu ya agụgbu. Amaara m na ọ na-ara eche, gịnị ka onye agụụ na-achọ igbu ga-eji ọnọdụ diọkpara eme? Werewa ma nye m ihe oriri ka m rie, n'ihi na ọ bụ ọnwụ ka m na-anwụ. Gịnị ka m ga-ejikwa ọnọdụ diọkpara eme? Mgbe ahụ Jekọb ghọrọ onye nwetara okpukpe abụọ nke ihe nna ha nwere. O mekwara ka Ịsọ ṅụọ iyi banyere nke a n'ụzọ esiri mee ya n'agba ochie. Ka oge gasịrị na ya, mgbe nna ha bụ Aịzik meworo okenye rutekwa ịnwụ, oge rutere ka Aịzik nyefee ngọzi nke nna ya ha n'aka ọkpara ya, bụ nke ndị nna ya niile nyere ọkpara ha tutu ha nwụọ. Ọzọ Jekọb hụtara ohere ya ịghọrị nwanne ya site n'ihe ruru ya. Nke a mere ya na nne ya bụ Rebeka gbara izuzu, ebe ọ bụ na Aịzik nna ya adịghịkwa ahụ ụzọ nke ọma. Ha chọrọ ụzọ ha ga-esi ghọrịa Aịzik wee ghọgbuokwa Ịsọ ịnara ya ngọzi nke ruru ya. Nke a bụ ihe o mere. Ọ pụrụ ma were ụfọdụ ajị nke anụmanụ tinyekwa n'olu ya nakwa n'aka ya, ka o wee hụta ajị ya dịka nke Ịsọ mgbe ọ ga-emetụ ya aka. O ji egbu ikpere n'iru n'ebe Aịzik. Aịzik wee metụ ya aka wee sị ya, nke a ga-abụ nnọọ Ịsọ, n'ihi na ajị jupụtara ya n'ebe ya na-arụ. O kwughị ihe ọbụla ịgọnarị ihe nna ya chere. Ọ sị gị nna ya, n'ezie ọ bụghị Ịsọ, ọ bụ m onwe m. Ya mere Aịzik nna Jekọb nyere Jekọb ngọzi nke nna kwesịrị inye ọkpara ya nke bụ Ịsọ. Ugbu a ọ ghọrọ iwe ejima ya na nke ugbo abụọ. Dịka ị pụrụ iche, nke a mere ka Ịsọ nwee ọnụma n'obi ya. N'ezie o kpebiri na ya ga-egbu nwanne ya nwoke bụ Jekọb. Rebeka onye hụrụ Jekọb n'anya nke ukwuu kpọpụtara iche wee sị ya, Jekọb site n'ebe a gbafuo, gbakụrụ nwanne m nwoke bụ Leban ka Ịsọ ghara igbu gị. Ya mere Jekọb gbapụrụ jee 450 irute Haran, ebe o zutere nwanne nne ya bụ Leban. Nke a bụ akụkọ dị mmasị nke ukwuu, n'ihi na Chineke na-achịkọta ihe niile n'oge ọbụla. Ihe kpatakwara Chineke jiri kwenye ka Jekọb jee bikuru Leban dị mfe nke ukwuu. Nwanne nne ya bụ Leban bụrụ nwoke onye dị aghụghọ nke ukwuu, ọbụna dị karịa Jekọb. Anyị sịrị na ọ bụ onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Chineke chọrọ ka Jekọb hụta ihe o yiri bụ mmadụ nọ n'akụkụ nke ọzọ nke mmegbu nakwa nghọrị. Ya mere Jekọb jere bikuru Leban na Haran. Ihe mbụ nke mere bụrụ n'anya nke Jekọb lekwasịrị otu nwa agbọghọ, otu n'ime ụmụ Leban, nke a na-akpọ Rechel. Akwụkwọ nsọ mekwara ka ọ pụta ihe. Ọ gwara anyị kpọmkwem na Jekọb hụrụ Rechel n'anya nke ukwuu. O wee sị, aga m enwe nwa agbọghọ nwaanyị a dịka nwunye m. O nwekwa ego ọbụla. Cheta na ọ bụ onye gba aka nkịtị gbaa ọsọ ndụ. Ọ bụ ọsọ ndụ ka ọ gbapụrụ ma pụtakwa site n'ezinụlọ ha. O nweghị ego nke ọ pụrụ iji kwụọ ụgwọ isi nwaanyị. Ya mere Leban sịrị ya, aga m agwa gị otu ihe Jekọb, nke a bụ ihe m ga-eme. Ị pụrụ inwe Rechel dịka nwunye gị ma ọ bụrụ na ị ga-enye m afọ 7 nke ofufe. Ọ bụrụ na ị ga-efe m ofufe afọ 7, aga m enye gị Rechel dịka nwunye. Jekọb sịrị ya, nke a dị mma, ọ bụ ihe dị mfe nke ukwuu, aga m eme ya. Ya mere Jekọb fere Leban ohu afọ 7. Akwụkwọ nsọ gwakwara anyị na nke a adịghị ya ka ihe ọbụla. Nke a adịghị ka ihe ọbụla nye Jekọb n'ihi ịhụnanya nke o nwere n'ebe Rechel nọ. Nke a bụ nnọọ ezi ịhụnanya. Ugbu a ga-aghọrịkwa ya onwe ya. Akwụkwọ nsọ gwakwara anyị n'akwụkwọ Jenesis 29, ị nwere ike chọọ imeghe ebe ahụ. Jekọb agbasiwo ohu afọ 7 nye Leban. Oge eruekwa ka ọ nata ụgwọ ọlụ ya. O wee banye n'iru Leban sị ya, Leban, arụwo m ọrụ afọ 7 ugbu a. Ya mere achọrọ m ụgwọ ọlụ m. Nye m ụgwọ ọlụ ahụ nke i kwere m na nkwa. Nye m Rechel dịka nwunye m. Leban wee sị ya, nke a bụ ezie, aga m eme otu a. Ha wee nwee mkpọkọrịta maka ọlụlụ di na nwunye dị ukwuu. Otu aka ọlụlụ di na nwunye nara adị n'agba ochie. Ha nara enwe emume dị ukwuu. Mmadụ na-abịakwa. Oge ụfọdụ emume a na-anọ otu izu ụka maọbụ karịa. N'ọgwụgwụ maọbụ na njedebe nke emume ahụ, a ga-eduru nwoke a nke na-alụ nwunye jee n'ụlọ nke nwunye ya. Ebe ahụ ka ha ga-anọ mara onwe ha.
otu ahụ ka ejiri ma alụlụ di na nwunye ahụ. Ya mere Jekọb lụrụ ọlụ ma ọ bụ gbaa ohu afọ 7. Obi dịkwa ya ụtọ nke ukwuu n'ihi na ọ ma ihe bụ ụgwọ ọlụ nke ohu ahụ nke ọ gbara. Ọ bụ inweta Rechel dịka nwunye ya. Ha nwere emume dịrị ukwuu ebe mmadụ niile bịara na-eri ma na-aṅụkwa. N'ikpeazụ Leban sịrị ugbo oge ruo, ọ kpọrọ Jekọb n'aka ya jee n'ụlọ ebe ahụ ebe Rechel nọ, meghee ụzọ ụlọ ahụ. Ebe ahụ ka ị nwekwara ọmarịcha nwa agbọghọ nke ekpuchiri iru ya. Eleghị anya Jekọb ṅụrụ oke mmanya n'ememe ahụ. Akwụkwọ nsọ sịkwara na ọ banyere wee dinakụrụ nwunye ọhụrụ ya, ma hụta ihe mere n'ahịrị 25 nke isi 29. Ọ sị, o rue na n'ụtụtụ Jekọb wee hụ na nwaanyị ahụ bụ Lia. O wee sị Leban, gịnị bụ nke a i meworo m? Ọ bụghị n'ihi Rechel ka m fere ofufe n'aka gị? N'ihi gịnịkwa ka ị ghọgburu m? Ugbu a agaghị m ekwugo ọtụtụ ihe banyere Lia karịa na achọpụtara m n'izu ụka mgbe m na-agụ akwụkwọ nsọ na otu n'ime okwu ndị ejiri kọwaa Lia bụ na o nwere anya dị nro. Anakwa m eche banyere Jekọb. Ọ lụwo ọlụ afọ 7 dịka ohu, nwekwa emume nke dịrị ukwuu, wee bilie n'isi ụtụtụ naanị ka ọ chọpụta na ya lụrụ onye na-abụghị ọchịchị obi ya. Ị hụrụ, ọ na-aga ịchọpụta na o zutewo onye dịka ya n'ebe Leban nọ. Onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Leban na-eme ya nke ugbu a. Ọ bụghịzi Jekọb na-aghọgbu mmadụ, kama ọ bụ Jekọb n'onwe ya ka a na-aghọrị. Ya mere Jekọb wee sị, nsogbu adịghị, agaghị m eme ihe ọbụla banyere nke a. Alụwo nwaanyị a, mụ na ya ga-ebikwa. Mana nke bụ eziokwu bụ na ebe obi m ka nọkwa bụ n'ebe Rechel nọ. Leban sịrị ya, aga m agwa gị ihe ị ga-eme. Nye m afọ 7 ọzọ dịka ohu, mgbe ahụ aga m ekwe gị Rechel. Jekọb kwenyere, fezuo ohu 40 ma lụọkwa Rechel. Ugbu ọ na-abanye n'ịchọpụta ihe dị na nwoke ịlụ ụmụ nwaanyị 2 ndị bụ ụmụnne. Enweghị m ohere ịbanye na ntọala nke inwe ọtụtụ nwaanyị na agba ochie. Naanị ihe m ga-ekwu bụ na ebe ọbụla nke ị hụrụ ya, ị ga-ahụ nsogbu na-eso ya. Ọ bụ nke a mere Chineke na-eme ka anyị mara na inwe naanị otu nwaanyị bụ ya kachasị mma. Nke a bụ ụdị ihe Josef nwetara site n'agbụrụ ya. O nwere nne onye na-ekpere arụsị nakwa nna onye bụ oji aghụghọ. Mana agbanyeghị ihe ndị a, Josef meriri iji bụrụ mmadụ nke o mesịrị bụrụ na ndụ. Ugbu a ka anyị lee anya nwa mgbe nta na ndụ ya na ezinụlọ. Anyị ga-aghọtakwa ngwa ngwa ihe nke a jiri dị mkpa. Ugbo 3 n'akwụkwọ Jenesis isi 37 anyị na-agụ okwu ndị a na ụmụnne Josef kpọrọ ya asị. Ị hụrụ ya, hụta n'isi nke 37 ahịrị nke 4 sị, ụmụnne ya wee hụ na ọ bụ ya onwe ya ka nna ha hụrụ n'anya karịa ụmụnne ya niile. Ha wee kpọọ ya asị, ha apụghịkwa ịgwa ya okwu n'udo. Gịnị mere ụmụnne ya jiri kpọọ ya asị? Gịnị mere ụmụnne Josef ji kpọọ ya asị? E nwere ọtụtụ ihe kpatara nke a. Maka inwe ike ịghọta ụdị ezinụlọ Josef sitere na ya pụta, ka m kọrọ gị akụkọ nta ọzọ. Cheta ugbu a, Jekọb etinyewo onwe ya n'ọnọdụ dịka nke ukwuu. Ọ lụrụ ụmụ nwaanyị 2 ndị bụ ụmụnne. Ngwa ngwa Jekọb lụrụ Lia, ihe mbụ merenụ bụ na ọ malitere ịmụ ụmụ. O nwekwara ụmụ ndị ikom 4. Lia mụtara ya Ruben, mụtara ya Simeon, mụtara ya Livai nakwa Juda. Ugbu a n'omenala agba ochie, nwaanyị ọbụla kwenyere na ihe ejiri mụọ ya, ihe bụkwa ihe eji lụọ ya dịka nwunye, bụ ka ọ mụta ọtụtụ ụmụ. N'eziokwu, ọ bụ ihe na-ewetara ya ugwu. Ọ bụrụ na o nweghị ụmụaka, nke a bụ ihe kachasị njọ n'elu ụwa nye ya. Ma Rechel, onye lụkwara Jekọb, bụrụ nwaanyị aga. Ọ pụrụghị ịmụ nwa. Nke a mere ka o nwee obi ọjọọ. Ya na nwanne ya nwaanyị malitekwara ịma aka maka onye ga-enwe ịhụnanya Jekọb karịa. Ụzọ Lia jiwokwara banye n'obi Jekọb ugbu a bụ n'ihi na ọ mụrụ ya ụmụ nwoke 4. Ma Rechel apụghị ịmụ nwa ọbụla. N'ezie, ọ bụrụ na ị chọrọ ịmara ka nke a siri dị ike, lee anya n'akwụkwọ Jenesis isi 31 malite n'ahịrị nke 1 ruo na nke 2 sị, ma mgbe Rechel hụrụ na ọ mụghị ụmụ nye Jekọb, Rechel wee kwuo nwanne ya nwaanyị ekwuru, ọ sị Jekọb, nye m ụmụ, ma ọ bụrụ na ị nyeghị m onye nwụrụ anwụ ka m bụ. Iwe Jekọb wee dị ọkụ megide Rechel, ọ sị,
ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ, onye gbochiworo gị mkpụrụ nke afọ. Jekọb wee zaghachi ya dịka ọtụtụ n'ime ụnụ ndị ikom gaara emekwa taa. Ọ sịrị ya, kedu onye ị chere na mbọ? Abụ m Chineke. Ọ sị, iwe Jekọb wee dị ọkụ megide Rechel. Ọ sị, ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ, onye gbochiworo gị mkpụrụ nke afọ. Ugbu a ị pụrụ ịhụta ka o si sie ike n'etiti ụmụnne abụọ ahụ. Lia na-enye Jekọb ụmụ, ọ bụghị na ọ na-enye ya ụmụ, ọ na-enye ụmụ ndị ikom. Ma Rechel apụghị ime nke a. Ha abụọ nọkwa n'iru n'ezinụlọ. Ya mere Rechel chepụtara otu ihe o kpebiri: ọ bụrụ na m apụghị ịmụrụ di m ụmụaka, aga m agwa gị ihe m ga-eme. Aga m ewere nwa odibo mbe ha nye di m ka ọ dinakụrụ ya, ka m wee site n'aka ya nweta ụmụ. Ọ pụrụ ịbụ onye mụrụ ụmụaka ndị a, ma nsogbu adịghị, ha ga-abụ nke m. Eleghị anya, nke abụghị ihe kachasị mma ime, kama ọ karịrị enweghị nwa mma. Ya mere Rechel kpọrọ odibo ya nye Jekọb ka o dinakụrụ ya. Ha abụọ wee mụọ ụmụ nwoke abụọ, Dan na Naftali. Ugbu akụkọ a na-adịkwu mmasị karịa. Mgbe odibo Rechel bụ Biha mụsịrị Jekọb ụmụ nwoke abụọ ndị a, Lia kwụsịrị ịmụ ụmụ. Ọ pụghịkwa ịmụ ụmụ ọzọ. O nwee ike ịghọta ihe kpatara nke a, ma ọ sịrịla anya, ọ bụrụ na nwanne m nwaanyị pụrụ inye Jekọb odibo ya, aga m enyekwa ya odibo nke m. Ya mere Lia kpọrọ odibo nke ya, onye a na-akpọ Zilpa, kpọnye Jekọb. Jekọb wee dinakụrụ Zilpa, o wee mụọrọ ya ụmụ nwoke abụọ, Gad na Asha. Ugbu ala anya n'ezinụlọ a, ụmụ anọ site n'aka Lia, ụmụ abụọ site n'aka odibo Rechel bụ Biha, na ụmụ abụọ ọzọ site n'aka Zilpa bụ odibo nke Lia. Ugbu nwere akụkọ nta ọzọ dị mmasị. Akụkọ agba ochie ndị a na-amasịkwa m ka ukwuu. Ya mere nagide mma mgbe nta, otu ụbọchị nwa Lia nke kachasị okenye hụtara mkpụrụ osisi mandrake. Ama m ekụtawo nke a na agba ochie. Gịnị bụ mandrake? Aga m agwa gị. Mandrake bụrụ mkpụrụ osisi nke ndị ochie kwenyere na ọ pụrụ ime ka nwaanyị aga tụrụ ime. Ugbu a Rechel bụrụ nwaanyị aga. Mgbe ọ nụkwara na nwa Lia hụtara mandrake, o jekuru Lia wee sị ya, Lia, ị maara nke ọma na abalị ume ịmụ nwa ma apụghị m. Nyetụ m ụfọdụ mandrake ndị a nwa gị nwoke wetara. Chọrọ ịma ihe Lia zaghachiri ya? Ngwala anya n'akwụkwọ Jenesis isi 30 ahịrị nke 15. Ọ na-asụ ụtọ. O wee sị ya, ọ bụ okwu nta na ị narawo m di m, ị ga-anarakwa m mandrake nwa m? Rechel wee sị ya, n'ihi nke a gị na ya ga-edina n'abalị a n'ihi mandrake nwa gị. Nke ahụ ọ dịghị mmasị. Rechel wee sị ya, aga m agwa gị ihe m ga-eme ka mụ na gị nwee nkwenye. Aga m ahapụ gị ka Jekọb bịa nọnyere gị n'abalị a ka ị wee nye m ụfọdụ mandrake ndị a nwa gị nwoke hụtara. Lia kwenyere nke a, wee jekuru Jekọb. Ha wee mụọ ụmụ abụọ ọzọ, Ishaka na Zebulọn. Rechel enweghị oge ọbụla o chere na Lia pụrụ ịmụ ụmụ ọzọ, ma nke a bụ ya bụ ihe merenụ. Ugbu a biko ghọta nke a, ọ bụrụ gị n'ihi mandrake ahụ. Akwụkwọ nsọ pụtara ihe na nke a. Ọ sị, Chineke meghere akpa nwa Lia. Chineke meghere akpa nwa Rechel, ọ bụghị n'ihi mkpụrụ osisi mandrake. Ugbu a ebe a ka anyị nọ. Ụmụ anọ site n'aka Lia, ụmụ abụọ site n'aka odibo ya, ụmụ abụọ ọzọ site n'aka odibo Rechel, ugbu abụọ ọzọ site n'aka Lia. Amụbeghịkwa Josef ugbu a. N'ikpeazụ akwụkwọ nsọ sịrị isi nke 30 ahịrị nke 22, mgbe Rechel gbalịsiri ike niile, ihe niile ọ pụrụ ime maka ịmụ nwa, werekwa odibo ya nye Jekọb, rie mkpụrụ osisi mandrake. Ọ gbalị ihe niile, ma n'ikpeazụ ọ sị, onye nwe m, biko nye m nwa nwoke. Haleluya. Ị maara, aga m achọ ịkwụsị ebe a ogologo oge n'ihi na amụtara m ihe n'ebe a. Anyị lụrụ ọtụtụ afọ, mụ na nwunye m, tutu anyị enwe ike ịmụ ụmụ. Anyị gabigara nledo niile na ihe ndị a niile mmadụ niile na-agabiga. Ma enwere otu agadi nwaanyị na nzukọ anyị na Haddon Heights, ebe anyị malitere ije ozi. Onye were ya dị ka ọlụ dịrị ya ikpere anyị ekpere ka Chineke nye anyị ụmụ. Agaghị m echezọ ụbọchị nke na-eso mgbe a mụsịrị Daniel. Akpọrọ m ya sị ya, biko nna anyị ukwu, kwụsị, ekpekwala ekpere ọzọ, ozuwo, ịnụla? Anyị nwe ụmụ anụ ugbu a. Achọrọ m ịgba unu ume n'ụzọ dị otu a ndị m.
Chineke bụ onye na-enye ụmụ. Chineke bụ onye na-eme ha akpa nwa. Rachel wee chọpụta mgbe afọ ndị a niile gasịrị. Soro m gụọ n'ahịrị nke 22 nke isi nke 30 sị, ma Chineke chetara Rachel. Chineke wee gee ya ntị, meghee akpa nwa ya. Haleluya. Gị onye na-ege ntị, amaghị m mbọ niile na-agba, amaghị m ebe ị na-elekwasị anya mgbe ị na-agba mbọ. Eleghị anya ịnwawo inye odibo gị, eleghị anya ịnwawo mkpụrụ osisi mandrake, eleghị anya ịnwawo ịgwa di gị na ị ga-egbu onwe gị ma ọ bụrụ na onye ego mụ. Mana achọrọ m ka ịhụta ihe Rachel mere n'ikpeazụ. Akwụkwọ nsọ sị na o chekwuru Chineke ma sị ya, onye nwe m, nye m nwa. Ọ bụ Chineke bụ onye na-enye nwa. Ọ bụghị naanị n'ihi ụmụaka. Amaghị m ihe na-agabiga. Eleghị anya enweghị ihe ọbụla na-aga na ndụ gị. Ịnwa akwala ihe niile nke ị pụrụ ịnwa. Ana m achọ ime ka o doo gị anya ugbu a. Ana m ekwe gị nkwa na ọ bụrụ na ị ga-agakwuru Chineke n'okwukwe, ọ bụrụ na ị ga-agakwuru Chineke n'olileanya, ma kọwara ya mkpa gị, ma gwa ya ihe chọrọ n'aka gị, esi enyi m, dịka ezi uche ya si dị, ọ ga-emezu anya gị. Akwụkwọ nsọ sị, ma Chineke chetara Rachel. Chineke wee gee ya ntị, meghee akpa nwa ya. Haleluya. Anyị ga-aga n'iru n'agba nke 2 nke isiokwu a. Ka Chineke were okwu ndị a gọzie unu, ka o were okwu ndị a gbaa unu ume, jidesi unu ike, ọbụnadị dịka ọ na-aga n'iru n'imezu ezi ebumnobi ya n'ime ndụ unu. Ka Nna mee unu mma n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Amara nke iji wee rigo n'ebe dị elu karịa ọnọdụ gbara gị gburugburu na-esite na Kraịst Jizọs abịa. Ma ọ bụrụ na ime ya onye nzọpụta gị taa, ọ bụrụkwa na ịdịwo na njikere ugbu a ịnabata ya n'ime ndụ gị ka o wee bụrụ onye nwe gị na onye nzọpụta gị, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke 2 ya. Dịka ị na-eme nke a, ka ike na ebube Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia State nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.